I want to speak on something. I haven't been to Zion, even for one day. I haven't been to Zion. But I love what is happening there. That is me for you. When you are speaking of Christ and you are winning souls, remember that so many challenges will come. Whether you like it or not, challenges will come. 100%. You going against Evangelist Ebuka Obi that is doing LNG is not my problem. Anybody can call them any name, but one thing is needed. If I were Ebuka Obi, Evangelist Ebuka Obi, one, I will search for that girl. Once I know that my hands are clean, I must search for her, pick her up, make sure her mission, her vision, why giving a fake testimony in a ministry ground, claiming what you don't. I don't know how to explain it. And secondly, get to understand this, that you are a prophet doesn't mean that you are God. A prophet cannot see everything every day, no matter what. This is 100% assurance. I have been in this vineyard for 22 good years. In that 22 good years, with different challenges, temptations, and different setups. If you are not careful, you will fall in there. When you are doing well, people will talk. If you are not doing well, people will still talk. My own beloved brother, Evangelist Ebuka Obi, is not easy. The mission is not easy. But the most important thing is to be very watchful, be very careful. The ministry ground has grown to a mega and a larger environment that this cheap testimony can easily be something that they are doing arranging. I don't know. People forgot so easily. Someone would do 99.something% of good. Immediately, once there is one error, he will just come against him. He will never come against Ebuka Obi yet until you confirm him guilty. That is the mission. I'm not a Zion member, but I love what the young man is doing. And I can never be against Zion unless I found them error or guilty of what people are calling them names for. But once I'm not verified on anything that the cause of what is happening is coming from their hands, you will not see me speak against them. Uwasilike wabolabo yende madine mekawuru na ebutulu mmadu kalele. You understand me? So many people are looking up to your position. Anywhere you are, people are looking up to that. But that is not my problem. But what I have to say, challenges will come. If there is no challenges, there will not victory. Tests will come then before testimony. But Zion members, Zion people, even though if Ebuka don't have chance to look for that girl, look for her, pick her up, verify, go thoroughly to know where that is coming from. If it's coming from Ebuka, will not be against him. But if it's not coming from me, why must you be against him? Before you condemn anybody, make sure that that person is guilty. I love you. Nwata na gelo nna ya ntị. Filili ni ya afugo ife karịa nna ya. Ana m achọ ịgwa gị eziokwu. O nwere ihe nna ji bili n'obi. O nwere ihe nna gị ji nọị n'obi. O nwere ihe nna gị ji wụrụ nna ya. Na ewu nwata chụta karịa nna ya n'ego. Doesn't mean na o nwere ihe nna gị ma ịkalagolo ya malụ. Gee nna gị ntị, luwe nna gị nso. Onwelo nna ga-edufe nwa ya. Obe na nna lile ogbo ma lie asaa na abụ. Ejizi anyị ya eme. Chọrọ ka o kebe ike na onweghị onye ga-akwudo karịa ya. Mana nna anya lụrụ ana na-akpọghachi nwa azụ. Mana amarozi m ụdọ ọbara ụmụaka ọgbara ọfụ abụ. O ji ahụ nwata bịa luwe onede anya okwu nna ya ụkwa n'okwu gịnị.
Oya melona ji awụọ fụ nwa ya ka ọ na-agba speed na-akpọ ya. Nwa ya afụ nna ya asị onye iberibe. Mana ọ bụrụ na o mechaa one na-akwa na alele. Maka na onye adụrụ ndụmọdụ ọjụ gwa ya okwu ọjụ ụbọchị ihe ike ga-eli ya ndị ga-agwa ya ma anọzi nso. Maka agwa mmadụ ọnụrụ ihe agwara ya abụ ya ọzọ. Yatago maka na ikene nwaanyị gwọrọ akịdị ike adịghị ịgwọta ọzọ. Ọ bụrụ na mmadụ jụ ihe o kwesịrị ịma na mgbe o kwesịrị ime ya o mebie ife. Otu na nwata mee ihe omeme ọ gbadaba ome gịnị. Ihe awa ajụjụ m na-ajụ mana ọ na-awụ nwata ọ dị ya ka o nwere ego o butelụ akpa ha akpa ofu onye ọna nọ n'akụkụ ya so onye isi adịrọzi mma. Mana ị maghị na ihe na-eri mmadụ na ihe na-echere mmadụ aka mgba ihe ga-afụ mmadụ kpara mmadụ na ọwụ na ị na-ha anya olie nwanne. Ọtụtụ ụmụaka kịta nọ n'akwa nọ na-alele because na ha reject the advice of a good father. Reject kwuo ala atụnyelu ha ana n'okwu ọ gwara ha. Mgbe ọwụ na iche na ịgafe ga ebe na-amị amị na-agharị anya maka ọdụda ihe nwe ihe pride ada eme ka m dị ka ndị nwụọ onweghị onye ga-agwanwu m okwu. Ọ na-awa ọgaranya chụta ego ọchọwa special advisor ọchọ ndị gụrụ akwụkwọ ọchọ ndị nwere national wisdom ndị ga-asị ya nataba galizine nataba ka akpado. Mana kịta gịnị na-eme onye kpọkwuere gị ọgwa gị na eliri gị eli iji amamihe gị mara ihe ibuteghị ego. Mana ana m achọ ịgwa gị ihe ahụ unu na-eme kịta na ego ọtụtụ ha na-achụ iwere ile ego eze ọnụ makwa na ọnwa obere oge ozo gbachaa. Mana ihe ọhụụ na-akpala akpa tọọ ntọala ọfụma na-adị ọkpụtọrọkpụ marakwa na onweghị onye na-eme foundation duplex je lụọ ya for decking ọ ga-agba. A lot of foundation enwego cracking. A lot of foundation efuru na akwụgharị kịta enwego cracking. Ọ ya ka akwụkwọ nsọ Jesus say don't be jealous of the wealth of the wicked because he will soon look for them and they will not find them. My mission is to advise you. My mission is to talk to you. My mission is to be real. My mission is to tell you the truth. Ịchọ iwere ya taa iwere ya. Ịchọ gị iwere ya taa oge na-abịa kpọtọkpọtọ ga-agba n'ihu efi maka okwu ekwusara ṅụọ iyi mgbaga adịghị ya.